ụmụ Igbo, ekenekwa mụ anyị ncha niile, ekenekwa m nwoke, ekene m nwanyị, ndị nọ n'obodo dị iche iche, ụtụtụ ọma nụ, ndị ọba efifie ha efifie ọma, anyị nwa bụ ndị ọba abalị ha uhuruchi ọma nụ, onye ọbụla asị m ole otu anyị mere. Ama m na ahụ dịcha anyị ncha niile. Asị m ka tata bụ nke ọmaala anyị mma, ka nkwọkọtara anyị ndụ, kọtara anyị udo, kọtara anyị agamnihu, ịdị mma, ihe akụakụ na ihe enwe enwe. Ka nkwọ ketara anyị udo, kepụrụ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, ndị amụsụ mmụọ na ndị amụsụ mmadụ, ndị na-achọ nke a ga-asị anyị ka nkwọ chụpụrụ anyị ha. Ka ahịa nkwọ niile na-azụ n'ala Igbo zụtara anyị ihe ọma, agamnihu, mbuli elu. Tata bụ nkwọ, ụbọchị Eke, ụbọchị Orie, ụbọchị Afọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Abụkwa m onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri. Echefukwana na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, anyị na-enyekwara ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede ji wee kpọkuo Chukwu site n'aka ịkwụ ọtọ wee mụọ ọzụzụ nwoke na ọzụzụ nwaanyị, bie ndụ wee chaa isi awọ. Eji m ohere a wee na-asị gị nwa bụ onye Igbo, na-abataba n'ọdịnala, na ọdịnala bụ ebe ejedebere. Ọ bụrụ na ị na-eme ọdịnala, na-emesi ọdịnala ike, na ị nwere ike ịnọ n'ịkụ ụta, ị nwere ike ịnọ n'ọya, mmadụ agha gwụ ngwụgwọ ọgwụgwuo gị. Biko nụ, ọ bụrụ na tata wize gị sonyere anyị, ana m asịkwa gị nnọọ. O jiri ohere a na-asị gị echefukwana, binyere anyị aka ma gbasa ozi anyị, ka o nwee ike wee lụkwa ndị enyi gị na ndị ifuru n'anya, ka ha nwee ike wee na-eketa oke na mgbasa ozi ọma ọdịnala. Ana m ekene Chineke na ndụ anyị, wee na-asịkwa biko, like ka anyị si eme na our class mgbe ọbụla anyị bịara live. I've made this as a promise, and aghọtago m na this live video na-eme na-enye people, I help a lot of people to communicate with me easily, so and to ask me question and get their instant response. So ọ bụrụ ma nke a o buru ibu ebe nọ. So mgbe na-asịkwa gị, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ka anyị si eme bụ nke isi ọbụla tata wize gị sonyere anyị, onwe ajụjụ ị nwere gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ọdịnala Igbo, Igbo spirituality, biko ohere a ka ị nwere, drop down your question. I'm going to take us on a topic, and as soon as I'm rounding up with the topic that we are about to go into, I will start attending to the questions. Anything ọbụla na-agbagwoju anya gbasara your spiritual life, gbasara ọdịnala, kindly go ahead and drop your questions while I am on our topic for the day. Once I am done, I will start attending to questions. Ka nsikwu na mbụ na achọghọzi m anyị kụzicha before ya nyebe room for question, which I might not have much time to wait. So as you keep them coming in, all your help for fast response and all that. Ndewo. Isiokwu nji maka ya wee bịa bụ ka anyị leba anya n'ihe gbasara ihe dị iche na Ichukwa mmụọ na Igodo mmụọ. A lot of people na mistake ihe na-abụọ to be one, mana ha bụrụ ofu. Ichukwa mmụọ dị iche, Igodo mmụọ dị iche. Na mbụ mma akọwara anyị ihe bụ mmụọ, maka ndị bụ izizi ha na-esonyere anyị na nkụzi anyị. Mma esi n'akwụkwọ ndị ụka ọbịa na-agba ndị Roman Catholic wee kụzie ya, maka na ebe anọ wee zụọ m dịka onye ụka mgbe m nọ n'ụka. Akwụkwọ ndị ụka ọbịa, ndị katikizim, ndị Catholic si na mmụọ, first of all, ha kọwara ihe bụ Chukwu, bụ anyị si na Chukwu bụ mmụọ ọkasị akasị.
onye jiri aka ya jiri n'onwe ya na-enweghị isi mbido ma ya enweghị isi mbido njedebe wee bụrụ ozi onye okike osebụrụ ụwa nke ife niile. Ọ kafasi wee kọwaa Chukwu na akwụkwọ ụka ọbịa, akwụkwọ katikizim ndị ụka ọbịa. Ha wee sịkwazi kedu ife bụ mmụọ. Ha wee sị na mmụọ bụ ife dị adị dị ndụ na-enwere arụ, anaghị afụ anya ma ọ n'onu ya ma ọ metụ ya aka. Abịa na the area of ebe ha kọwalụ maka Chukwu ọfụma ka m si ghọta, maka na Chukwu bụ mmụọ. Nke a gozikwa na ịnwa bụ ndị omenala bụ ihe anyị na-ekpere Chukwu maka na anyị na-agọ mmụọ. Yes, so mana ebe mmụọ na akaụnta nkụzi ha bụ ebe ha sị na mmụọ bụ ihe dị adị dị ndụ na-enwe ha arụ, anaghị afụ anya. Ọ bụrụ eziokwu, a na-afụ mmụọ anya ma ọ n'onu ya, a na-anụ onu mmụọ ma ọ metụ ya aka. Amarozi m ụdị aka ha menyere, mana at a certain point in my life m na-efeel uwe na mụ na o nwere na-afụ ihe nọdobere m nso na-emetụ m ahụ, and I know there is an entity with me. Ịghọtago? So I am going to counter them on all of that, but different chola, I want to drive something from ihe a na-akọwa. So anyị nwa bụ ndị Igbo na-echukwa mmụọ na-agọdọ mmụọ. Maazị Chibụzọ ugwu anyị, mgbede ọma, ekenekwa m gị maazị, asị m ka nkwụmalụ gị mma ebe ọ bụ na ị nọ na negazie. So achọrọ m drive something from ihe a nkọwalụ, ọ bụrụ ọnụ ihe nji maka ya wee bịa bụ ịkaụnta ndị ụka nke onye na-eme dele ya. But o nwere ihe m chọrọ ịkọwalụ gị from there. Ihe m chọrọ ịkọwalụ gị from there bụ na anyị na-agọ mmụọ. Ndị Igbo na-agọ mmụọ. Ndị Igbo na-agọ mmụọ maka na Chukwu bụ mmụọ. Ndị Igbo na-efe Chukwu n'ụzọ aka kwụrụ ọtọ site n'ọdịnala na omenala Igbo. So o nwere ihe dị iche na ị na-agọdọ mmụọ, nwee ife dị iche na ị na-echukwa mmụọ. Mgbe mmadụ na-agọdọ mmụọ bụ mgbe onye ahụ pụtara every morning, maọbụ onye ahụ enwe afịa ochu uzuru, mebi eke maọbụ afọ. Onwe ndị na-eche ụzọ eke na afọ, onwe ndị na-eche ụzọ eke, onwe ndị na-eche ụzọ afọ, onwe ndị na-eche ụzọ orie, onwe ndị na-eche ụzọ nkwọ, onwe ndị na-eche ụzọ according to their market day of birth, onwe ndị na-eche ụzọ according to their intuition. You understand? Ndị na-eche ụzọ days, maka ndị na-eche ụzọ. As for me, na m agọdọ mmụọ mụ na ha so every day, every hour, every minute. Anọ m n'ọjị. Ịghọtago? So ha wee chụzie ya ị na-eme gịnị? Iwere ọjị wee kpọkuo mmụọ ha na ha so, wee tụọrọ ha nzu. Ha nwere special day, maybe onwe ndị like every day like I said before, or eke maọbụ afọ maọbụ orikwa na nkwọ. Ha ji eme gịnị? Agọdọ mmụọ. Ha pụta tụọrọ ya nzu, tụọrọ ya edo, nye ya ose, walụ ya ọjị, wụpụrụ ya mmanya ọkụ. Ihe a ka a na-akpọ ịgọdọ mmụọ. This is ihe na-eme, this is routine something ihe na-eme more often. Ị na-eme ya. Ọ bụrụ na onye ọbụla na-agọdọ mmụọ mbọchị afọ na ọkpọkụọ mmụọ mbọchị eke ma mbọchị orie na ọmanzarị ya, no. So onye a na-eme ya as a routine something. Mana ịchụkwa mmụọ bụ mgbe ị bịara bịa wepụta a particular day, maybe ịnọkata isi tata achọrọ m ịchụkwa chi m. For instance, ịchụkwa chi is you have to go deeper than what you give to that entity. Mgbe ị na-agọdi ya, mgbe ị chọrọ ịchụkwa mmụọ, you have to go deeper than ihe ị na-enye ya mgbe ị na-agọdi ya. You understand? You may decide to, okay, tata m chọrọ ịchụkwa chi m, mma egburu ya anụ, mma esiri ya ite, mma awali ya ọjị, mma atụrụ ya nzu, mma awụpụrụ ya mmanya ọkụ, mma atụrụ ya edo. Ihe a senior brother ịgọdọ mmụọ. Ịchụkwa mmụọ bụ senior brother ịgọdọ mmụọ. Ị na-aghọta ya? Ife nji wee sị ka m kwuo maka this topic bụ, o nwere ndị na-asị
I pray to my Ichie every Eke, but I am not seeing results. My dear, if you are praying to your Ichie every Eke, ị na-eme just a routine something, just ihe ikwesịrị sef ịchụkwacha chi gị, ihe ikwesịrị na-eme ka ị na-eme. You understand? So ihe a bụrụ na chi gị na-anaghị ọkụkọ, ma na chi gị na-anaghị nne, ma na chi gị na-anya gị special drink na inyere ya, ihe a bụ just a way of connecting to your Chi. Ọ bụrụ na inyere ya sacrifice ọ na-demand from you. Are you getting it? So maka ndị na-asị I pray to my Chi every Eke, for the first time ịkpọtụgo chi gị. Ka m welu chi, ihe nji wee welu chi wee na-enye example bụ nke dị most primarily to many of us. Ịkpọtụgo chi gị ahụ wee chụkwaa ya, maka na ogodo sef na ị na-achịtara azụ n'ọdịnala Igbo, ịmalụ na-eji nzu na edo na mmanya ọkụ wee na-agodo mmụọ. Na-eji those things wee na-agodo mmụọ every day. Ị kwesịrị o kwesịrị ka ọ bịakwa gị n'obi that na ọ bụrụ na ị na-enye ya those things like mmụọ na-anaghị, I used to say this thing, mmụọ na-anaghị ọkụkọ. You do not give that mmụọ mmanya si ya forfeit ọkụkọ, ọ dịrọ possible, because ọ bụrụ ihe mmanya na-alụ mmụọ ahụ ka ọkụkọ na-alụ, and ọ bụrụ ihe ọ ga-eji nwu mmanya wee bupụrụ gị ka ọ ga-eji ọkụkọ wee ọbara ọkụkọ wee bupụrụ gị. Ọ dị ka mgbe nwatakịrị gị na-anaghị biskit, ije wetara ya sweet, nwa ga-asị gị no mommy, I don't want sweet, it's biscuit that I want, I don't want sweet. He said take this one, leave this one, I'll buy another one for you. Ọ sị gị okay mommy. Ọ na-anaghị that thing, ọ ga na-eme guy na-anaghị ya, because that thing abụrụ ihe ọ na-demand from you at that point. You understand? So na ị na-enye chi gị mmanya ọkụ na ọjị na nzu na edo, afụtazina ya na ị na-eme a big deal, ma ọ na ị na-alụ ọrụ, ma ọ na ị na-achụ aja. Ịbanyebe n'ife a na-alụ, ị ka nọ na preamble. Ịbanyebe. Ndewo nwada Hope Okonkwo, ma m bụ nwoke ka bụ nwaanyị ka icherizelu. Ekenekwa m gị mgbede ọma, asị m ga-akpọta aka mara anyị mma. Meanwhile, I'm still reminding those of us that are just joining. Ọ bụrụ na ị nwere ajụjụ, keep your questions coming in. So ifu na ọ bụrụ na inyelu mmụọ ihe mmụọ na-ada na anaghị at that point, just like what I said the day na-akụzi maka intention, ka wrong intention ga-esi wee mebi all your spiritual work and all the rituals that you are carrying out. So taa ka ọ dịkwa n'ihe gbasara igodo mmụọ na ichukwa mmụọ. Ị malụ mgbe ị na-agodo mmụọ, malụ mgbe ị na-echukwa mmụọ. A lot of people enwere ike ije n'afa sị gị jee. So sorry, no network biko nụ. So ọ bụrụ na mmụọ asị gị jee welu nkwụ enu jee chukwa alụsị dị be nna gị, jee gbuo olu ya anụ, asị gị jee welu siele ya nne, then ị na-esi anya ọ bụrụ na ị nwere those things ha na-request from you that moment, i wee jezie si na ya agbara nkịtị, because ịgba nkịtị dị out of the game. I wee sị na ịma mgba nkịtị na ihe ejiri ọgụgodoro ọjị na mmanya ọkụ wee jee godo dị mmụọ. Iwere ọjị na mmanya ọkụ jee godo dị mmụọ, cheta na ị ka ji ụgwọ. Inyebe ha the main aja. O nwere ike inye ha ọjị na mmanya ọkụ ma ọ bịa ha hapụ gị ihe na-eme agawa for that moment. So ifilie na ịgafegoro, ịma mmarụ na enwebere ebe ị gara, na for that moment na ọka bụ that ọjị na mmanya ọkụ anyị nyere ha bụ ihe na-speak for you, but that sacrifice ha na-demand from you, they are still demanding it from you. So ọ bụrụ na ị pụtara dịka onye Igbo, wepụta n'ụtụtụ welu na-agodo mmụọ
na-awụsalụ ha mmanya ọkụ, na-atụrụ ha nzu na edo, na-awalụ ha ọjị. Ọ bụrụkwa na ajọ ife ka imelụ. Ya bụ ife imelụ abụrụ ajọ ife. Ya bụ ife imelụ abụrụ ajọ ife. Mana ọ dị mkpa gị nwee ịchọpụta the exact thing that entity chọrọ from you ka ịchụkwa anya echukwa. After ka ịchụkwagoro ya, igodowezie ya wee na-aga n'ihu. Echefukwana na aka m ka onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Echefukwana na abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ọ ga-adị n'ụbọchị ọzọ ka anyị nwee ike wee chịkọtakwa mmụọ anyị ọnụ wee karịkwa. Ya gazienụ.